Nwatakịrị nwa okorobịa unu na-afụ ebe a, afọ ya bụ Emmanuel Bafo, ọ dịkwanụ 22 years. O wee bụ na ebido wee na-achọ ya achọ after 3 weeks ebe a fụrụ ozu ya ebu n'ime ọfịa ebe a na-akọ nri. Emere ka ndị mmadụ mata na ife anụnwa na-emekwanụ na Ghana, na Emmanuel Bafo anụnwa unu na-afụ ebe a na ọ nọkwanụ na University, na ọ nọ na Department of Art and nọ second year ka ọ nọkwanụ, na ife ụmụ akwụkwọ ji wee marụkwanụ ya bụ Aton the Molar Spirit. Na ya bụ nwatakịrị nwa okorobịa bụkwa na onye na-agbata egwu na-ama ya ama na TikTok, na onweghị ụdị egwu ọha agbata na onwere eneji ejikwanụ wee na-agba egwu. Na DC ya unu na-afụ ebe a ka ọ gbara otu egwu a na-akpọ German Dance, nke bụ na ya bụ egwu ga viral mana TikTok mana Facebook, na egwu a ga viral n'obodo fa, ga viral everywhere. Nke bụkwanụ na ya bụ egwu ọ pụtara nwatakịrị nwa okorobịa n'ihu akwụkwọ, ọtụtụ ndị mmadụ wee mara ya. Ọnya ka emere ka ndị mmadụ mata na-anọkatakwa wee chọba nwatakịrị nwa okorobịa achọba. On 16th of June 2025, nke bụ na ndị friends anya na ya na-agbakọ egwu bidozi wee na-epostu gasị foto ya n'ihu soshal midia, wee na-agwa ndị mmadụ na-achọ ya achọ, na onye ọbụla fụrụ ya na fa biko na fa kpọọ nọmba fa tinyekwa na ya bụ posta ka a bịakwanụ mara ebe onye ahụ nọ. N'ọkwọsi nsi ya ka ebido wee na-achọ nwatakịrị nwa okorobịa achọ. After 3 weeks ka a fụziri ozu ya n'ime ọfịa ebe a na-akọ nri. Wee bụ na ka esi wee gbu nwatakịrị nwa okorobịa bụ na-enyiri isi ya na ndụ, ọbọkwa na-egbupụrụ ya isi o, abịa gbuo ana gbucha ana, buru sọọsọ isi ya fonye n'ime ana, mana ahụ ya adụkwa n'isi ya, kpochie sọọsọ isi ya, hapụzie ọkpị ya na aka ya o duru n'ilo, kama na isi ya dụkwanụ n'ime ana. Amụghọ nnafe eji okwute wee tudie n'isi wee kpochie. Amụghọ nkafa si wee menya bụ ife, mana ọ ka esi wee fụ ya n'ihu akwụkwọ ka nsi wee na-akọrọ ụnụ. Ntu a ka esi wee fụ ozu nwatakịrị nwa okorobịa, ọ bụ na ọ letọsigo. Wee je kpọọ nne na nna ya fa wee bịa buru ozu nwatakịrị a wite ife iru uju na ife ịkwa akwa na ife anya mmiri ka fa si wee fụ ozu nwa fa. O wee bụ na ọ letọsigo, na nke a bụrụ dị nke na-aya etinyezi ya na mọchụwa emechaa ka akwaba, na ndebefe abujekwana ya bụ ozu wee kwa ya ozugbo. Ndị polisi mere ka ndị mmadụ mata na-ekechiri aka nwatakịrị nwa okorobịa ekechi bifo wee nyizi isi ya na ndụ, kama na ahụ ya na-enwekwa ebe a sụrụ ya mma, na onweghị ebe a gbara ya egbe, na-enwekwa n'ebe emerụrụ ya ahụ, na ọ na-ekechikọrọ ya aka wee nyizie isi ya na ndụ. Mana ndị polisi mekwa ka ndị mmadụ mata na fa aka na-eme nyocha na nzacha ka amalụkwanụ ndị aka fado n'ọnwụ nwatakịrị nwa okorobịa unu na-afụ ebe a. Mana ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị nọọ ndị ọyị ya nwoke bụkwa na ife gburu ya, na-enwere otu ọyị ya nwoke fa na-atụkwa n'aka na aka ya adịkwanụ n'ife gburu nwatakịrị nwa okorobịa maka anya ukwu na ilo na asị. Mana onwekwa onye fa kpọrọ afa maọbụ onye fa tụrụ aka, mana fa na-atụ ofu ọyị ya nwoke aka wee na-asị na ọyị ya nwoke a bụkwa na onye fa na-enyo aka ya adụ n'ife gbukwanụrụ nwatakịrị nwa okorobịa. Duto na nwatakịrị nwa okorobịa na vidio ya galụ vaịral n'ihu akwụkwọ, nke bụzi na ọtụtụ ndị mmadụ makwana ya ka o si wee na-eme ọfụma dịka o sikwanụ wee na-agba egwu, na ọyị ya nwoke a bụkwana ya nwa ya egbu ya. Duto na ya bụ ọyị ya nwoke na osokwa eme ife n'ihu akwụkwọ, kama na vidio nke ya nwa agabekwanụ vaịral na ndị mmadụ amaghị ya. O wee na-echezi na vidio onye nke anụnwa na ọgagokwa anụ vaịral, kedu ka o yesi wee bụ onye a ka ndị mmadụ ya ama, si o wee chebe echiche ka o gbuo ya. Ife mfụkwa na kọmentị ka nna agụrụ unu anọkwa m ebe ọ nọ wee mee allegedly. Ndị mmadụ nọ wee na-asị kịta anụnwa o gburie vidio nke ya nwa na gago vaịral, ndị mmadụ amarụgie na anya ukwu ajọka, ebe ụfọdụ nọkwa wee na-atụ aka na ọ ya bụ grupu ya na ya na-agba egwu bụkwa na ife ya egbu ya, na ike na ndị grupu ya ya deje ka o si wee bụ na ọsọsọ ya ka onye ọbụla ya da enene ka ama na ọ bụ na o so wee gbaa egwu na aya enene egwu agbarụ, maka ọ na-agba egwu n'ụlọ akwụkwọ ebe ọbụla ịfụrụ ya si egwu ka ọ na-agba. O nwegasị grupu ya na ya na-agbagasịkwa ya bụ egwu. Ndị mmadụ na-asị na o nwere ike ọ bụrụ otu onye n'ime fabụ grupu maọbụ mmadụ na-abụ n'ịtọ kpara nkịta wee gburu ya baa n'ime ọfịa wee nọrọ ebe a wee duna nwa mmadụ obodo afụdebe. Mana ka o si wee dị kịta onwebekwa onye ndị polisi si na ọnyanwa ka aka ya dụkwanụ n'ife gburu nwatakịrị nwa okorobịa unu na-afụ ebe a. Wee sị ka m wetara unu nọ nke na-afịa na Ghana. Ajọ obi ajọkakwa, ntaji anya ajọka, malụkwa onye ịkpọrọ ya iwu, malụkwa onye si ụka unu jee ebe a isori ya wee na-eje ihe ama na-egbugoro gị inyi ọnwụ, ihe ama na-echebirigo ka egbuo unu fụ ka esi wee nyi nwatakịrị nwa okorobịa na ndụ. Ya bụ ife na-agbawa obi, maka na mama nwatakịrị nwa okorobịa nọkwa na-ebe akwa na-ekpesalụ ndị na-eme ya ajụjụ ọnụ, na fa nọkwa na-akpọ ogbenye na onwekwa onye na-enye ya, n'ọkwọ nwa ya anụnwa na-enyere ya aka. O buruzie otu nwa ya nwa na-enyere ya aka ka a bịa fa bịa gbuo na-emefa nta na-emefe imo. Chineke biko nyekwana nwatakịrị nwa okorobịa justice ka ejide onye gburu ya. Arịrị niile ezinụlọ ya na-atụ ma nne ya ma nna ya
kpụpụta onye gburu ya ka ọ taa afụfụ nje a na ajọ obi ajọka, ajọ ọyi ajọka, malụ ndị kpọrọ ya iro na asị jọrọ njọ, obi ọjọọ ajọka. Hei,